Let's watch this video so that I have some 1 or 2 things to tell you. Maniyem 10 million. Oh, chassis. Again, na ọ bụ na asị gị were nde naira iri ya bụ 10 million naira. Si gị were first class kedu nke ị ga-ewere? Uche nke mwa o. No, the 10 million and very important. 10 million and very much important because this is Kiba will first class geta. He get first class. This man. When the man get first class. I know you're speaking out. 10 million. Oh, chassis. Again, yeah, I know the 10 million. When I made my establishment. From there, he made like a super low where goes. But in your first class, in full CV, now a guy from office to office. Are you serious? But in your 10 million. Now I'm going to be big man now. I want to see yours at the time. Adi madala. Nne ọ bụ na enye gị nde naira iri ya bụ 10 million naira ma ọ bụ nye gị first class kedu nke ị ga-ewere? 10 million sharp. I will just collect 10 million. In fact, this my school if I fit drop out. Who first class of people? First class no fear me do anything. Don't cry. This kind of thing, I think I have to leave this country. It's done. I will look for international passport. I need to go. Nothing they favor me for Nigeria. For this country, Nigeria, because I choose 10 million. Nne biko ọ bụ na enye gị nde naira iri ya bụ 10 million naira nye gị first class kedu nke ị ga-ewere? Onye ji nwa ya ekwu mmewuru 10 million naira. Oh my God! Zokwu na ịgụ akwụkwọ dị mma mana iweta 10 million. Mmewere ozugbo no. Start were agba ọsọ ozugbo business mbido ozugbo. Mana education is very important. Ọ dịkwa mma mana inye m 10 million ga-ewere agbawa ada ya dị mma na ndewo. Ọ bụrụ na enye gị nde naira iri ya bụ 10 million naira ma ọ bụ nye gị first class kedu nke ị ga-ewere? Asịkwa na mma ahọrọ nde naira iri ya bụ 10 million. Kedu ihe mere o ji bụrụ nde naira iri ka ị ga-ewere? Ihe m ga-eji ewere nde naira iri na-edosere m ha n'aba ka m họrọ ọdụ na ịma na okwu ego ka a na-ekwuzi ugbu a n'obodo a maka na onye jiri ego a na-afụta ya dịka onye na-ewere uru ọ bara n'obodo. Poor man pikin. Ọ ya ka m ga-eji wee họrọ nde naira iri maka na okwu ego ka a na-ekwu. Ndewo. Biko o nwere ajụjụ ga-amasị m ịjụ gị. Ị dị njikere na ya bụ ajụjụ? Nsogbu anyere jụọ m. Ọ dị mma. Ọ bụrụ na enye gị nde naira iri ya bụ 10 million naira nye gị first class kedu nke ị ga-ahọrọ? 10 million naira. Kedu ihe mere iji na-ahọrọ ya bụ nde naira iri? Get ready. Ga-ejigodi ama onwe m establish. The years in Karino na school. Ndiri amụ ọrụ. What is what a business? I want to do business. Did the 10 million establish the whole concept of the business? Biko ọ bụ na enye gị nde naira iri ya bụ 10 million naira ma ọ bụ nye gị first class kedu nke ị ga-ahọrọ? I'll go with 10 million naira. Kedu ihe mere o ji bụrụ ya bụ nde naira iri ka ị ga-ahọrọ? 10 million. With 10 million, I believe I can do mighty things. I can go into business. I can achieve lots of things I've always dreamed of achieving. First class, looking at the situation of our country now, not everyone with first class has a job. You go around, you see lots of unemployment everywhere. So I won't even think it twice, honestly. 10 million all the way. Ọ dị mma, unu ahụlanụ ụsa ụmụ akwụkwọ gbasara ya bụ ajụjụ anyị wetara ha n'ụbọchị nke taata. Ịhụla na ihe onye ọbụla na-ahọrọ bụ ya bụ nde naira iri karịa first class. Dịka onye na-esonyere anyị, kedu nke ị họrọ? Ọ ga-amasị m ka ị gwa m nke ị họrọ na okpuru ya bụ ihe nkiri na-elele makwa binyere anyị aka maọbụ kesaa ya bụ ihe nkiri nke ị na-elele. Ndewo.